Una na-emetụ onese ụtọ ka atọbara wee tọta ife mana esemokwu esegide ọ ga-ebute ekworo n'anya ukwu butekwuo ịgba asị butekwuo nkewa. Ojazzy ife imere kịta bụ nọmba 1 o gosiri na ị na-anụ advice because gịnị na ị bụ onye Nnewi South bụrụ onye Unubi Quinterizo Ọnụọra bụ onye Unubi and ndị Unubi a na-agba last ayịyọ anyị yọrọ na awụtu ọja wee mee ka udo wee chịa ka onye ọbụla mee gịnị kuru mmiri tọba iko ka onye ọbụla je zuo ike bee ya welcome development ịbịakịta abịa yọọ mee peace apologize to kcee and 5-star music gị na igwe credo ibe bụ number 1 thing ụwa ndị na-eme expect from you now watch sie ka ị ga-esi wee na-eme excel from glory to glory from honor to honor from glory to glory. Ojazzy bụ nwanne m ife imere kịta amaka watch anụ ka unu nụ etu Ojazzy si wee mee apology wee yọọ wee sị ka udo chi ya na ndụ ya na kcee Emoney 5-star music. Watch the video. Ndewo no I'm Maazị J Park Okwanyi ọnụ reporting. Ndewo. Igbo ụzọ mụ ọzọ ekene m ụnụ ọma bụ Ojazzy Ojamaster Ojazzy Igbo niile celebrity Ojamaster ọmụ bịa tata ka bịa kene unu ka kene Igbo bụ Igbo ndị bụ na a na-eme ndị bụ na Oja piano na-aga live ọma bụ the brain behind the Oja piano ọma bụ onye isi gburu Oja na piano ama piano wee mee ya ọgbọ Oja piano abịa tata kene Igbo bụ Igbo ọkachasị onye na-ekere nye afọ ya ọfụma bụ kcee and 5-star music production ya na nwanne nwoke bụ Emoney with Junior Pope na ndị niile na-akwado anyị n'ihe anyị na-eme maka arịrị ebu a na-ebu ya ka ndibe tata mbeke na Igbo bụ Igbo maka na akọ nka kpa akwụkwọ ọzọ ọ na-ewu a na-agwọ n'elu n'ọnya bụ dibịa ya ka ndibe ta adịrị bụ iwe ka mbeke na Igbo bụ Igbo ya maka anyị na-ekwu okwu a sị na Ojazzy to the world Oja piano to the world agụba agụghara m na Igbo Oja mana onye ilo gụrụ ya bụ iwe ya jụọ ese nwanne ihe anyị na-eme nwere anya mara ọdịnala Igbo ka anyị na-eme ya dị mma mara ya ma ọ dị anyị n'ime ọ mụrụpụta ụwa ihe amasị nwanne ihe amasịkwa ọdịm nwoke ihe afụsị ịfụgo nwoke na follow me, Ojazzy Igbo niile on all social media platforms. TikTok, Ojazzy Igbo niile. Instagram, Ojazzy Igbo niile. Facebook, Ojazzy Igbo niile. And thank all the Igbo bloggers, all the Igbo billionaires, all the people that like our culture and tradition. Follow me, Oja piano to the world, Ojazzy to the world, 5-star music to the world. I don't want to keep like ọzọ ọ nke mere juo ya na-emekwasị ọzọ n'enyi ama na a na-eme ụwa na ya bụ ụwa a na-eme a na-aga ihe amazi Ojazzy Ojamaster demme Oja piano demme Oja piano demme 5-star music demme kcee demme Emoney demme ịkwapụ